Izanga. Mmadụ ole ka unu si na anyị ga-agbagbu n'awọ nụ? Ndị sponsor ya sa agbagbu mmadụ 10. Mmadụ 10. Ka ndị sponsor ahụ na-sponsor na the hit. Ndị sponsor ga ahụ Bishop. Bishop with 4 guys from Naked. So that's agbagbu mmadụ 10. 3 guys ahụ afọ ha hungry. I'm not afraid to Ebola. N'ime mmadụ 10 ahụ unu si unu ga-agbagbu, mmadụ ole ka unu gbugo egbu? Yeah, Bishop nwa gwara m ha gbara mmadụ 4. Ole fọrọ? 4. Unu egbole mmadụ 4 one? Oh, see, but ayo ga mo shan lo dika from Uzoma Williams. Keji Zagamara. Ai sapa ngongere. Uzoma emerum Keji Zagamara. Onye ebe ka ewu. Oya awoma mume square. Awoma mume square awoma. Ndị awoma m ekele m unu. Ihe ndị anti-courts nọ n'awọ. Anyị enwudego onye isi ndị court ahụ na-egbusi ndị mmadụ n'awọ nọ. Afọ ya wee zaga. So ọ ga-eji ọnụ ya wee gwa unu mmadụ ole ha gburu n'awọ nọ na nga ha egbu mmadụ n'awọ nọ. Na ndị na-sponsor ha ka o ji ọnụ ya kwuo onye ahụ wee zaga ka na ụdị ụmụ nga ya ndị court ha wee na-egbusi ụmụaka awọ. Ngwa Izaga ka aha court unu n'awọ nọ. Ayes. Ke mmadụ ole ka unu gbugo n'awọ nọ? Mmadụ 3 ka ga-atụso ha. Mmadụ ole ka unu gbugo n'awọ nọ ka m jụrụ gị? Mmadụ 4 ka agba. Mmadụ 4 ka unu gburu. Mmadụ 4. Ke ndị gburu ya ndị ha na-akwa ga awa egbusi ha ihe ahụ. Gbọcha aha ha. Ndị leje dị ije. Mwamboala o Katuso. Onye ebe? Onye awo mami sheke. Onye pilot. Then Ujoto. Then onye ebe? Onye Ubeze. Onye Ubeze. Ujoto. Then Anointing. Weli ihu ọfụma? Anointing. Onye Anambra State. Side ebe na Anambra? Ihiala. Unu na-akpọ onye Ihiala bịa na-egbu nwanne unu. Ọ nwere ndị sponsor ọ dị mụ. Ngwa na-akpọ? Anointing. Nwa Kampa. Nwa Kampa onye ebe? Anambra. Onye Anambra kwa? So ndị na-sponsor nọkwa na-ele ndị? Mbala Bishop. Bishop onye ebe? Onye Umelibe. Onye Umelibe. Kee kọntrị ha nọ na Nigeria ọ na-awọ nọ? Kee kọntrị ha nọ? Ọ nọ London. Ya na sponsor nọ? Na-akpọ? With ndị oti Oji Bola na Naked. Ndị oti Oji Bola? Ha rukwe 3 sponsor ga. So ka aha ndị court na-asaga n'ọnụ ha na-awọ nọ? Ndị court yes. Ha bukwara ego course. Kpọtụwa n'aha ha ka m n'afọ ha. Oyisi. Ka ị kpọrọ ịgwa m obodo o si? Oyisi yes awọ overall isi awọ onye Ebonyi State. Overall onye isi nụ n'awọ nụ onye Ebonyi State. Na-eme ya onye isi n'awọ nụ. Anọdụ m eme. Esi ngịrị ka a na-akpọ ya? A na-akpọ ya Ojojo. Ojojo. Ka ebe obi n'awọ nụ? Ọ nọ Owerri na. Ọ bibili ise ka. Ka ekwe n'ụra nke gị na the court? Nwa ahụ their Lord. Their Lord. Chineke hapụrụ anya. Mba onye ọbụla ya wee steji ga-eri. Ngwa na-akpọsị afọ ha? So second man who ọgbapụrụ mmiri. Second man nụ onye? Ọgbapụrụ mmiri. Ọgbapụrụ mmiri onye ebe? Onye Umezukwe. Onye Umezukwe ngwa na-akpọ? So ka a na-akpọ Thank God. Thank God onye ebe? Thank God onye Umuokwe. Umuokwe ka rank ya kwanụ? Ya rank ya na all this Ayezi Masa School. Ya ọ dị number 1. Number 1 ha? Okay. Number 2 ha wụ onye Ukwu Ọjị. Ka afọ ya? Dansi. Ngwa na-akpọ? Onye Ukwu Ọjị. So number 3 ha wụ this guy nwa Okonkwo. Nwa Okonkwo ka afọ ya nwanụ? Number 1. Ka afọ ya kwanụ? Number 1 nwaanyị. Number 1. Onye na-akpọ ya onye ebe? Onye Isieke. Onye Isieke. So Peter wụ Lord. Peter wụ Lord. Peter ahụ onye ebe? Amen. Anịrị.
Ka esa ya mmiri ọ nchọkọ nchọkọ Peter small small onye ebe nchọkọ nchọkọ gọọmenti onye ebe their former number 1 their former number 1 onye ebe ka ọ onye Umezukwe onye Umezukwe then kala Sunshine ahụ onye ebe onye Umezukwe enwere kala ọkwa solution onye ebe Umejike onye Umejike then enwere bela ọkwa ọjị enwere kala ọ Prince onye Blins n'ọkwa ọjị kala ọ Gustavo onye ebe ndị ọkwa ọjị okay then ụbọchị ma ahụ ha karịsịrị akarị na-akpọ ụbọchị ma ahụ ewekala atụka where are this boy but I'm chief ka nchetawa abịakwala Ubeze enwere Ojoto Ayo but I'm chief ka nchetawa abịakwala Ubeze enwere Ojoto Ayo ndị Ubeze onye Ubeze ya ndị Ubeze na-akpọ ha Ayo with Chidalụ abịala Omefa Perez onye Perez S-guy where are this boy Omefa rukwara 6 na machadị m aha so abịala ụbọchị maka kwanko machadị m aha abịala ụbọchị ndị eke ma na ndị nwere rank na the court mba ọ gaghị eme mba agwara rank ha na ọgbasara rank ha dọbịala ụbọchị enwere Nino enwere this guy weli ihu elu enwere Nino no that this guy Ochman weli ihu ka m na-apụrụ Stanley n'ebe ụbọchị ngwa na-akpọ then Maris Black weli ihu Dubem then Awolole ka ọ bụrụ na abịala ọkpọkpara m ụmụụbọchị ịkpọba ụmụụbọchị nwanne njaba ahụ egburu ka ndị egburu ya nwanne njaba egburu anọ n'ọrụ dabara anointing na onye wee ji ga-awụ pilot ahụ Ojoto pilot ụkwụ ha ga so kee nga ha ga gboo ya Nwakampa anointing otu Ojoto ha na-atọ mmadụ ole ka ndị agha mmadụ ahụ na-egburu na nwoke esa ga-afa ha Beke ha kọrọ m ka mma kpọrọ gị aha ngwa ka afa ndị na-sponsọ nụ ndị na-sponsọ ha mgbe anyị na-sponsọ ndị kwụga hit ka afa ha nụ ka afa ndị sponsọ gị ha wụ bishọp kpọrọ gị aha with some guys naked some guys nọ na ka ha na Ojibola naked then ha na-enye ha ego ndị ahụ agbagburu ndị ahụ ndekọta unu gbagburu ka afa ha ka m chee nụ ka afa ndị ahụ nọ gbagbusiri ihe mma afa wụ nwanne Njaba agbagbu na onye with where are this boy nwanne nwoke ha gbagburu na Awo Junction mmadụ m afa ọzọ nwanne nwoke wa ọbụ m ka ndị gburu Italian mmadụ ndị otu unu mmadụ maka ka ahụ
but amadụ maka kam because the carrier no safe. Panọ m n'ụlọ. So ụmụnne ihe ndị anti-cultists nọ na-awọ ma mma aha nwajijiri nwa amadi a si na ahịa awa ịzanga na ọ dị lord of ndị cultists na-egbuchi mmadụ na awọ ma mmanụ anya nwa dị lord ndị anti-cult abatago awọ ma mmanụ and anyị sikwana na from today cultists ebego na awọ ma mmanụ no more cultists again na awọ ma mmanụ. So be you who man is on a cultists ndị na-egbuchi mmadụ na awọ ma mmanụ, it's better you quit from now or ị na-ele nwa amadi mara condition gị. Ụmụnne ya gazie unu ugbo ndị awọ ma mmadụ na-ehi ụra n'udo.